anatara m ozi ugbu a na one of my friends nwụrụ. The thing shocked me honestly. So na ajụ nwere ihe mere nụ. Ha sị na ọ batara gaa burial. Then gacha burial ozula anyị, o nwere ewu egburu ebe ahụ. Ihe soro kere dị ewu. Kerecha dị ewu. The next day ya nwụọ. Onye akọchara na na-abịa chewe na n'oge gara aga o nwere nwanne papa m o nwere ewu e nyere ka onye ndị ụlọ. So mgbe e nyechara ego ahụ ka onye ndị ụlọ ya ga somehow ya ga-erie dị ego. So gazie ebe ọzọ n'akụkụ ụlọ anyị gaa kere ego na-alọta dị ụmụ mmụọ na-apịado ya ụtalị a na-confess do. Next morning ya nwụọ. So ọzọ emekwe o nwere nwatakịrị ụlọ anyị mana obi gị around obi ebe ugwu. So nwatakịrị ahụ anwụọ. So ya bịakwute nwanne nwoke na nrọ. So nwanne nwoke ọ gbalịkwa gbuori egwu dịka omenala anyị si dị n'igbu egwu. Nwanne nwoke emere ka ọ nụghị ya. Mgbe ọ na-anụghị ya ejikwa oji ọzọ na nrọ ọ nụghị ya. Otu ha ka nwanne nwoke aga ebe ọzọ a na-eme mmemme gbasara ewu. Ya ekerekwa egwu ahụ lọta nwụọ. Ọzọ emekwe n'ụzọ ụlọ anya. So this young man kere ihe kecha ihe egwu egburu ebe ahụ. Amasị aịda nwanne nwoke ọ papa ya egbubere egwu. So ngwa ngwa o mere ihe on a Saturday, Sunday akpọje ụlọ ọgwụ in the evening ya so ya nwụọ. Igbo mụrụ nze mụọ ọzọ mana ajụ agba nke mbụ ya akụ n'ogwe, agba aka abụọ ya akụ n'ogwe, ekwere ogwe ma akọ. Unu ga-ahụta ụdị ha m na-ekwu. Nye m na-achịkọwa ụmụnna m wo ma papa ga nwụrụ igbubere papa gị egwu agakwara n'obodo na ga ekere anụ ewu. Ekwukwulesị mba anọ m chọọchị. After all, Bible nsọ anyị na-agụ kwuru sị were nke Siza nye Siza, were nke Chineke nye Chineke. Mgbe igbubere ajọinekwala ha iri egwu ahụ. A na-ekwu o mechara na-eri. Ị ga-aga iri nke onye ọzọ hapụ nke gị ọ omenala ọ dịnụ mma. Ụmụ mmụọ nwere ntị ha na-ege ntị. Agwaghị sị gbuoro ha ego ha n'ihi na ikwesị igburu ha ego gaa hapụ igburu ha ego. Ihe ọbụla meziri onye ahụ ọ gbasara anyị na-akọ akwa ya na Ogbuanukwu TV wụ maka ọdịmma ndị Igbo. Ekwele ka ụkpa mee gị ma ọkwanụ itoko mee gị a ga-eme nke na-adịghị mma. Eche m na ọwụkwanụ omenala anyị ịnọrọ gaga ekerewe oke ebe na ikwesị ikere oke. Mgbe ọbụla ịma na igbubere dada ịga egwu ikwesị igburu ya. Nna agara na nke ndị ọzọ gburule nke ha. Ka anyị hapụ na ewere nwayọ na-eji aka eweta nwa anyị ọ dịchaghị mma. So adụmọdụ m na-enye ọ bụghị iwu na ị ga-anabata ya mana onye maara ihe ga-anabata ụdị ndụmọdụ ha n'ihi na ewu ahụ na-egbu o gosiri na onwe gị papa gị ahụ riri ike ndị ọzọ tutu ya nwụọ. Ya ma ike ndị ọzọ rikwusikwara iri nke ya. Ọ bụ omenala Igbo ka anyị nye n'aka ka omenala anyị na-aga n'ihu n'ihi na ihe ahụ egbughị ma nwa nwụgha ọ bụ na imetaghị ya. A sị imetara ya ịkara nwụ. Ọtụ ime anyị na-aga ekere ya. Ọtụ ime anyị na-ekere anyị nwụgha ha n'ihi na emene nke papa anyị. Ọ bụ omenala Igbo ka anyị na-eme ha. Ma ị chọghị iso esole, ịchọkwana iso mezuo omenala. Ya dịrị onye ukwu mma dịrị onye nta.